so no atịchina asọba afam ịnọ na Volt 104.3 FM. Ada program anyị kịta bụ Odenigbo ebe anyị na-etukọ isi ọnụ anyụkọ mamịrị ọnụ erikọ nri na ofu efere ajụ ibe anyị kedu ka anyị mee ebe a ka anyị na-eme ka nwanne ebe a ka anyị na-ekwu okwu without itinye okwu ga-emerụ mmadụ arụ n'ime ya ma okwu ya afụ anyị ofu n'obi ebe a ka anyị na-ewetu obi anyị wee na-eme gịnị wee na-akpa nkata ka ụmụ nwanne ebe a ka anyị na-eji asụsụ anyị nnọọ wee dissect bụ okwu wee mebie nnọọ na-aga nwayọọ nwayọọ tụrịbọnya bụ ife tụpụsị ọkpụkpụ wee nwee ike tụpụta uru wee were ya bara uru maka na otu ọbụla o si na-adị ife ọbụla anyị na-agabiga o nwekwara onye ọzọ na-agabiga ya and ụfọdụ n'ime anyị bụ ndị amara ife anyị ga-eme ụfọdụ n'ime anyị bụ ndị bụ na nwere onye ọzọ na-agwa anyị na-abụrụ ihe anyị nụta n'Odenigbo onye mere Odenigbo ji wee bụrụ ebe anyị na-ege ntị ebe anyị na-aghọta ife ebe anyị na-eji nwayọọ nnọọ tụpụsị ebe akwụkwọ dị na nri mana ihe m na-ekwu bụ ekwuchekwa anya bụ ife anyị a na-anụkwu ya anyị a na-aghọtakwu ya mana mụnwa ga na-ekwunu maka na o nwere ife mma kedu ife ọzọ m na-arụ kedu ife ọzọ m na-arụ na-abụrụ ime gịnị ịbịa ebe a gwa unu okwu tụchie metụta m metụta gị metụta onye nọ mụ na gị n'akụkụ maka na ọkụ wee dị mma echiche ọbụla i chere marụ na o nweghị onye ọzọ chee ya cheketa ya sens sef chefuta ya so tupu ị na-eche echiche chee n'ọsọ gị i wee na-edile oge onye chepụtara ya so ife ọbụla ị na-eme jisi ike mee ya ọsịsọ ka ebido n'ụba afa gị maka na ife niile anyị na-eme n'ụwa bụ gịnị ka o wee dịrị mụ na gị na mma na ndị nke na-esochi anyị azụ aga na ebe ọbụla na nna anachieta azụ mbịazịa wee tụpụtazie ya bụ okwu nji wee bịa wepụta ya bụ cat out of the bag maka na achọrọ m imebi your suspense achọkwa m imebi your evening ka anyị jee gbaa anya bụ egwu anyị ji apụta nọ every evening maka na ụwa mgbede ka mma ada ebe a ka anyị na-awụsị arụ na ebe a ka anyị na-awụsị arụ na ime gịnị na anyị gachachacha njem anyị niile ebe a ka anyị na-abịa anụrụ okwu one or two okwu ka o wee nwee ike dịrị anyị na mma so m na-agwa unu chetakwa na anyị nọ na YouTube o yes anyị nọ na YouTube and anyị ga-enwe a very special guest of honor n'ebe a anyị ga-enwe a very special guest mgbe nna chetara azụ ngwa unu ife iji maka ya wee ya akpọta guest let the cat out of the bag before the guest a wee batazie ịghọtago anyị wee tinyezie ya bụ ịmago tiezie ya bụ okwu na gear 2 ife anyị ji maka ya wee bịa etiezie ya na gear 2 gbachapụ ya ije maka na bifo mara ya na oge ayala anyị gbawalụ ọ na-agbakwa nnọọ ọ gbakanarịkwala abacha n'ọsọ mana aga n'ebe ọbụla nna anachetazi gba Amaka by Flavor maka na ebe ọbụla ịga ọbụla onye Igbo anọrọ ebe ahụ jisi ike kọlọ ọsọ jisi ike gbabanya bụ ọsọ maka na ebe a mee gịnị tili eti ndewo
Thank you. Iyama siginobi, Oyama blogi, Iyama sunobi, Iyama blogi, Iyama blogi. When did they come?
Eshawu nem ewaga kwa onamo ife njem oje kwa kanamo ihe njem megolo aja kanamo ihe njem megolo aja kanamo dun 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 dun. Abụrụgodị na mmadụ abụrụgodị na ihe njem megolo aja kanamo ihe njem megolo aja kanamo abụrụgodị na Lagos ibe menyere gị aja kanamo Enshawu ihe njem mere gị ọka yes so ife njem mere gị ọjị akọkwa na mụ hell erutekwa n'alụ na be m agwa m unu si unu na tọl atọl n'ọnya bad pas ya at least agbaka m mbọ bụ ego nni jisie ike ife ọbụla a na-eme bụ nwayọọ nwayọọ jisie ike ka ọ ga-abụ mmadụ bịa be gị ọ bụrụgodo ọjị asọrọ gị nye nni oke enwe ndị ọ ga-abịa ije asị gị na nni bụkwa ọjị mana ọjị bụ ọjị no matter how small o mini na onye ahụ bịa ọgba ha aka wee na ọghọta ọ na ọ bịara ije na be gị nnọọ
inye ya something dịka igosi na ị na-ewelcome ya. Ọjị na anaba anyị n'Igbo land mean gịnị? Na onye ahụ dị highly honored. Mmadụ bịa be gị nye ihe ọjị, ọkwa aja omume o, ọkwa bad character, ofe odu aka ife odu aka. Ọ ka mma na ọ bụ na ị nwere ọjị ịkweta na nnọọ mmadụ ịbịa be gị. Abịakwa na abịa eme ya sifa na ịnọrọ ya, maka na normally typical Igbo person kwesịrị ịma that na ọjị bụ gịnị? Nnọọ. A na-echetago m azụ na Volt 104.3 FM na-asụ unu daalụ ka nsonye nọnyere anyị. Egwu akpachapụ unu bụ ihe ọma si gị n'obi by Bright Chimezie Zigima Master. And ịmagonu ihe egwu anyị gechalụ mgbe anyị na-etonite, ọ na-abụ nnọkọtasị hai for ụwa ifuru ụwa just yesterday ka ọ dị nnọọ ka mmadụ aka bụ obere nwa. Kịta anyị etosiana ifu ndị a na-agụrụ anyị egwu mgbe ahụ gbashiri ike nnọọ, dịcha very healthy, ha akabago even self ịgakwụzide ije bụ okwu, ịga ije bụ okwu. Anọ mbọsị asị na Fabian Adibe anwụọ na anti-film, nke ọzọ bụrụ Tom Njamanze nkwa. Amarọdị m mgbe onye nke ahụ ji wee nwụọ, ajọsọ na amarọ m ka m si wee gagide wee ga 2 weeks ago wee fụ na nwoke nwụrụ since July self. So ndị ụbọchị ife na-agbadakwa anyị ka o ji awụpụta na-asụ na-esebinata n'aka n'ihe ọjọọ, na-esebinata n'aka n'ihe ọjọọ. This world is not our own, we are just passing by. Ọ bụrụ nke anyị anyị ga-egwu ike igwe ilo puo elo, mana ya ma mpuo elo. So na-esebinata n'aka n'ife ọjọọ. Ịchọ ime mmadụ ife, cheta na ife ị na-eme ọ bụ na gị ka a chọrọ ime, ị ga-alaiki ya. Gị nwalụkwa n'etiti ebe a na-aplọt, kedu ihe ime kishon onye a na-aplọt against na ọbaro na that ọnya. Sometimes a na-awụ nnọkọta nsị na ndị mmadụ amara na the reason why o ji awụ adị ịtọ ma ịbụọ na-aplan ife against somebody bụ ka ofu onye bụrụ gịnị? Bụrụ onye ga-agbatara onye ahụ ọsọ enyemaka. Mana unfortunately ọ dịrọ like that. Unfortunately onye o kwesịrị ịbụ, mana ọ dịrọ otu ahụ. So ị ka m ji abụ nnọkwa n'osi unu gịnị? Sebinata n'aka n'ife ọjọọ. Kụ hapụ iso na na-adịrọ mma n'ife na-emebi na obodo na-ayasa. So tata na ọ gwa m unu si unu na m ga-enwe a special guest. Yes, and why? Kedu ife o ji maka ya abịalụ. Tata bụ 17th September. 17th September. So around the world and they recognize, they celebrate Patient Safety Day. Patient Safety Day. Patients imago bụ ndị na hospital, ndị arụ adịrọ. Sometimes a na-enwekwa patient n'ụlọ, doctor abịa na-afịa. So a patient bụ onye arụ adịrọ anyway, regardless of ebe ọbụla ọ nọ. Then safety bụ kedu ife mere onye ahụ ga-eji wee bugere na ọtọ ha atọ. Onye ahụ safety ya dịkwa guaranteed, onye ahụ anọkwa ọfụma ebe ahụ ọ nọ, obi erukwa ya anyị. Na hospital ọ nọ, obi esikwa ya ike na ebe ọ nọ na ọ dị nnọọ na ngalaba kpuchiri ya nnọọ na onwere ife ga-eme ya. So tata bụ that day. Achọrọ m ka uje nnọọ jiri nnọọ nwayọọ pupụla anyị nnọọ, chebe nnọọ our comrade maka mgbe ọ ga-abịa. O rutekwa na alụ like this, anyị akpa anya bụ nkata ka anyị mazikwa na enwezikwa nchebe na gịnị na hospitals for patients. Kedu ndị ọ dị n'aka, kedu ndị na-eme ife kwesịrị ime, kedu ndị na-frustrate kwanụ ya bụ effort. Ịghọtago? Because the truth bụ na ị na-agba mbọ, onwe ndị nọ n'akụ na-ayasi ife ị na-eme. So kedu ndị bụ ife afọ. So ọ bụrụ ijego na hospital, ifu some things like this, ifu that na a patient or onye iji maka ya bịa na hospital anọrọ ọfụma na life ya dị at risk. Tụkwurukwa na kịta anụ a tebụl or write down your questions so that mgbe ọ ga-abịa ka ị nwee ike jụọ ya ajụjụ. So mana chekwa azụ na anya bụ music ka anyị ji kpachala obere egwu. Mgbe nna chetekwala azụ, anyị akpa anya bụ nkata otu o kwesị isi wee dị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ, ị na-ege Odenigbo ebe anyị na-awụsa arụ akpa nkata ka onye mago ndị Chukwu fụrụ n'anya ka ụmụ nwanne m ifefa na-eme, ndị ji aka soro wee na-agakọ ọnụ. So nna asụ na aga n'ebe ọbụla na-anachieta azụ. Ndewo.
Milky cause I see the follow the hey, say you ready to loss. The big need I saw the one as a shit Mama Going on here for hotel. Say you need to They go use them for you. Melody be easy. Hey, whustle.com. Don't come. It's not that we got it whustle.com. The girl achia. I'm friends, so Okoro. Brother BDD, get it. Hey, da. Well, da. Oh, the girl achia.
Hello? Irutego? Your guest is here. Okay, okay.
Okay. Yes, anachetago mazụ na Volt 104.3 FM dịka usi wee mee bụrụ na ọ bụ Odenigbo ebe anyị na-atụkọ isi ọnụ ka ụmụ nwanne akpakọrịta nkata ewepụsị nnọọ ọkpụkpụ dị n'azụ were nke bara uru mere ife ebe a ka anyị na-eji nwayọọ agwa onwe anyị okwu without ikwu okwu ga-emerụ mmadụ arụ ma okwu ya afọ mmadụ ụfụ n'obi. Antị Chinazụ anachietego azụ na-asị gị ka eke unu na adị m sure na mechara egwu ndị ahụ enjoy. Tupu anyị aga that musical break, agwara m nsi na m ga-enwe a special guest in the house. A comrade, onye bụ na ọma ife ọ na-eme, ọma onion ya na-agwacha ndị sụrụ oyibo, ọma nnọọ ebe aka rụrụ na ebe anya lụrụ. So I'm on a studio right now with me, and I'm on a studio with no other person but Comrade Okoye Amarachukwu Promise, ọ bụ a registered community health practitioner. No, Comrade Amarachukwu. Thank you very much. Daalụ rinne. Daalụ nnọọ n'Odenigbo. Thank you very much. So m na-asị gị nke na-emekwanụ apụtakwalụ ezinụlọ gị anakwa ofu anakwa n'ofu Very, n'ụbọchị very nke taa. well. Anyị na-ekele Olisa, onye mere ya ka ọ bụrụ ihe dị mma n'ụbọchị taa. Alright, daalụ sọ. So tata bụ World Patient Safety Day. Yes. Ekwubugo m ya bụ topic tupu i wee bịa. Agwa m fafa kwadobe nnọọ na enwe somebody in the house onye ga-agwa ife bụ world ihe melụ eji celebrate. First of all, ihe mere eji eme ya World Patient Day. Ime ya World Patient Day mean na ọ dị very important. Very important. Nwere obodo ọ sọrọ nsọ. Yes. So ọ bụ worldwide. Ka ife mere iji eche eji celebrate this World Patient Day. Daalụ rinne Nwaada Chinaza. Daalụ sọ. Tata anyị na-celebrate World Patient Safety Day. Ọ bụ ihe kachasị mkpa na ekwesịrị ime iji wee mata ebumnobi ndị anyị na-enete bụ ndị nọ na hospital. Na hospital dịkwazi mma imepe, na hospital ekwesịkwara imechi, because nọ nlekọta anya bụ the most important thing na hospital. Onyenwa mere eji wee kpọọ ya World Patient Safety Day. Nke ọ pụta bụ na anyị nwa bụ ndị na-arụ na hospital nwekwazili ike inete ndị anyị na-enete anya nke ọma ịfụ na ha dị mma. So and ọ bụrụkwanụ sọsọ n'obodo anyị a bụ Nigeria ka enwe hospital mba ofesi niile dị iche iche. So onye aka o ji wee bụrụ World Patient Safety Day, nke gosi n'obodo ọbụla na-celebrate the World Patient Safety Day. Okay. Daalụ rinne. Daalụ. So ka ị gwagwara anyị ife melụ ụwa niile ji celebrate World Patient Day, igosi gị na ife ọ kọwala anyị na ọ dị ezigbote mkpa na a na-celebrate ya bụ ife. Biko kedu ife bụ safety maka ndị bụ na ihe abizizi ha na-anụ ya ọ na fanụ bụ gị mana ha ghọtara ife bụ safety. Anyị kọwaziela ihe bụ safety wee gazie bazie n'ime ife anyị ji maka ya wee bịa. Daalụ rinne Nwaada. Safety, o doo m anya na anyị nwa bụ ndị na-asụ Igbo mana safety bụ English. So ọ bụrụ na ọ ka ekwuo ya n'Igbo, safety bụ ịnọkọta anya ịhụ na ihe ị na-eme na ị nekọtara ya na ijidere ya ọfụma maka imebi maọkwanụ inye mmadụ ife na-ekwesịrị ekwesị. Onyenwa bụ ihe bụ safety. Doing what you are doing best very well. Yes. Safety. Alright. So kita anyị ga-abazi n'ime ihe bụ Patient Safety Day. Mana tupu anyị gaa n'iru, achọrọ m ichetela unu na anyị nọkwa na YouTube channel anyị, that's our TV channel anyị na-akpọ Volt Odenigbo. Ijekwana na YouTube, ije na your search space, type of Volt Odenigbo, itinyekwana ala aka ebe ahụ. Ị ga-afụ our DP ọ nọ na red circle. Click ya isonye n'ife na-eme na studio. Fụkwa na ọmalịcha nwaada mụ na ya nọ na studio n'ụbọchị nke taa. Comrade Amarachukwu Okoye. Yes, ọ mụ na ya bụ ife nọ ọ bụ a registered community health practitioner. So mean that na ọ bụ na o nwere ife ị na-eme in terms of health na community. Kpọọ ya, ọ na-arụ kwa NGO. Yes. Yes, ọ ọ na-agwa maka NGO ya wee sị ya don't worry. One day m ga-akpọtụ ya n'ebe. Mana today, mbọsị anyị ga-celebrate kwa ndị NGO maka na unu na-try
emesịa anyị ga-ama nnọọ ka nsi arụ onye bụ ọrụ Chukwu maka na ọ dịrị izi. Alright, so the next thing anyị ga-ekwu now, ebe join go line na vote Odenigbo. The second or the third question bụ ichelo ni celebrate this World Patient Safety Day dị oke mkpa. Na-atụpụrụ oge anyị, m ga-asị gị and anụ nwanne ekwu ekwusịrị ya ike because na ọ bụ ihe kwesịrị ekwesị na a ga-eselebrate ya. Reason a ga-eji celebrate ya bụ nọọ tata ka anyị ga-enwe ike ịkparịkata nkata kwuo ihe dị mma a na-eme na hospital and ihe na-ekwesịrị ka a na-eme. Ezigbo ya. Nke kachasị mkpa bụ ịfụ na ndị na-enete anya n'uche gị dị ebe fanọ n'onye nwa bụ ihe kachasị mkpa maka na ọlụ anyị abụọkwa ọlụ n'ọka nje lụọ ya lụta ego. Ọlụ a sokwe n'ihe a na-akpọ ọlụ enyemaka si na Chukwu, humanity. Ọ bụ na enwero ya ịma nlụ ya, so ọ bụkwa na a na-enwe ya ịma na ị na-enete mmadụ anya, ịma na onwe gị ka ị na-enete maka na ihe mmadụ na-enye emerụ mmadụ bụ na-eke ijidere m maka na ịnete mmadụ anya taa echi onye ọzọ enetekwe gị. Ọ bụrụ naanị na anyị bụ ndị health practitioners, anyị na-alụkwu ya maka echi. So i celebrate health safety day dị very very important ka anyị wee nwee ike ịgwakwa ọha na eze na inete ndị patient dị ezigbote mkpa fụ na ha dị mma. Daalụ nke ọma. Daalụ so yes, ọ dị ezigbo mkpa maka ọ bụ na ọ dịrọ mkpa ama na-ekwu ya today and of course ihe mere eji na-ekwu ya bụ na enwere ike ndị alanyere, believe na onwe ndị alanyere ya n'aka. Yes. Adị ndị ahụ alanyere ya n'aka ọ bụ na ha emere ihe ha kwesịrị ime. Ọ bụ na ha na-eme ihe ha kwesịrị ime ama na-ekwu maka safety onye ọ na-aga mara ọrịa. Yes. Mana otu a na anyị mago na mmadụ ga-eme nke o ji wee bụrụ mmadụ, so ya mere m ji wee ọ bụ na ị bụ onye na-arụ na hospital ma onye na-take care of patient whether nọ n'ụlọ ma n'ụlọ ọgwụ ọ n'ịbụ dị n'ọgwụ akanya bụ ndị mmadụ ịdị safety dị n'aka. Tata awa ụbọchị ahụ Chukwu kpọgoro anyị ka anyị gwa gị okwu nke ọ bụ na ị na-eme na-emefie. Yes. Alright, so kedu ndị bụ n'ọha nwa ka etinyere ihe a n'aka ịnodo ndị mmadụ anya ya ha bụ ndị kwesịrị ndị ọ responsibility ha ị na-take care of patients in terms of otu safety ha si wee dị. Okay, ndị ọ dị n'aka ha maka their safety ndị nọ na hospital. Onye nke izizi bụ onye nke nwe hospital, being the medical director of the hospital. Okay. Ihe o ji wee dị ya n'aka bụ na ọ na-aka ya ka a ga-esi wee nweta ndị ahụ bụ ndị na-alụ ọrụ. So ọ dị oke mkpa na mgbe ọ ga-ewe ọrụ na ọ ga-atụnye anya naanị fụ na ndị ọ na-eweta bụ ndị nwere obi umeala inete ndị nọ na hospital. Yanwa bụ nke izizi. Nke ịbụọ bụ ndị nurses. Ndị nurses dịkwazi oke mkpa na ha kwesịrị ịma na patient nọ na hospital ihe ha chọrọ na ifefe ha chọrọ. Nke ịtọ bụkwazi ndị patient na onwefa nwekwaziri ike inyekwere anyị aka mekwe ka anyị nwekwe ihe ha na-akpọ safety by na ịbịa na hospital anyị nwere rules and regulation na guide the hospital like visitation hour from the patient side ka na-ekwu now. Visitation hour. Also ndị patient na-enwenu visitation hour. Yes. Workers na-enwekwu. No, I am trying to explain it in a way they will understand. Visitation hour goes with the patient and adinete. And assuming that na o nwere onye nke esi far wee bịa and o rutere n'oge, ọ bụrụ na mgbe hospital ji emechi visitation bụ 9, ọ bụrụ na onye ahụ bịa by 10. Ọrụ nurses n'ọrụ ịgwa the person na ọma mbatanya na abatile echi. One, onye ọ bụ ihe kacha mkpa safety. Ọzọ bụ na o nwere ike ọ bụ na onye ahụ bịa onye ọ bịara inete amara na mmadụ na-abata. Not the unconscious. Ọ bụ na ọ mara na mmadụ na-abata. All nurse ka ọ kalụ mma n'ọnụ ya ịgwa the person na ọ ga-anabagodi wee bịa n'ụtụtụ ka enwee ike inwe another person ga-recognize onye ahụ si na ọ bịara inete mmadụ. Onye ọga nji wee sị gị na ndị patient ga-enyezikwele ndị nurses aka for the safety. Now, in terms of nurses side,
ndị nọọsụ kwesịrị ka ha na-akpachapụ aka n'anya ịfụ na ndị patient ha dị very very okay. Nke izizi bụ inye ọgwụ. Onye ọbụla na-adị ama ihe a na-eme ma ọ na-adịkarị the way ekwesịrị ịbụ a health practitioner, because na inye ọgwụ nyefee is a problem. Ịgba ọgwụ gbafee is a problem. Ọ bụ na etinyere gị mmadụ n'aka sị gị ngwa neta onye a anya ka nje bịa, ị hapụ ya pụwa, onwe ihe mee the person, that means you are not serious. So ọ dị mkpa na ndị kwesịrị ị na-afụ for the safety bụ both doctors, nurses and the patients themselves. Thank you very much. Dalo. So because of ihe ikwu na o chetara m somebody nọ for 2 days ago, ọ bụ na o nwere oje surgery, ọgwụ agbanyere ya n'arụ. Amarọ m ihe ha na ọgwụ na-eme, amarọ m na expired drugs, amarọ m na the wrong drugs, amarọ m na o nwere allergy the girl nwe echekiro. The girl na fight for 2 days. The girl apụtara from coma. You see? Mana thank God ọ pụtago na coma. Mana anyị na-eche ịmago ihe ọ ga-awụ, ịmago na obi mmapụ na ahụ dịcha mmadụ emecha onye ahụ anwụrụ. A na-enwe a lot of cases like that. So all ha ncha bụ the reason anyị ji ebute ụdị ihe anụ ebe a. Kum na-aghọta ya, kum ma ndị ọ dị n'aka. Onwe ndị nurses bụ na ha dị echeki ọgwụ. Ha dị echeki na patient enwere allergies. Echekiro vitals dị mara ihe o kwesịrị ime before mee ya. Nwekwa ndị patient ndị na-adị isi ike. Ọ ndị ahụ ka m chọkwara ikwu maka ha. Ndị ọ ga-abịa ịgwa ha na time eji enete mmadụ agago. Ha ga-alike ka a fight ya ndị nurses si n'ọrụ. Just ka ha wee prove that na ha not their right. No, ihe ndị nurses na-azọkwa also bụ for your own safety. For your own safety, because afụgo m so many times mmadụ nọ na hospital, abịa na hospital bịa gbuo onye ahụ egbe. Ọ na-eme. Abịakwa na hospital bịa gbuo onye ahụ egbe. Ma abịa na hospital bịa kidnap the person. Ụmụ ihe a niile na-emeche. So onye kpatara na anyị ga-akpachapụ aka n'anya ịfụ na safety of our patients the 100% okay. Yes. Okay, and of course, I'll remind you of case Mobad. I'm not the case Mobad. Also, Mobad this way, Jeropia, Wega Hospital. Yes. Nata, yes. Onya Hodi. Oh, fancha after now. Marazim no think our government can or human being can like on the doctors, on the nurse. Man, so bad right now, but aside. All right, so can you measure that they put in place addition at this safety day assured like no mother na abia now itinye 1 year more nne na nna ya na hospital onye aha dey assured enwere ife na-egosi na okay this patient bịa mfu ihe a ma ofu ihe a adịgo m assured na onye a dị safe na this place. Yes. Enwere ụzọ ihe na-abụ kachasị mkpa. Na-etinye environment. Environment kachasị oke mkpa. Maka na ọ dịrọ mma mmadụ ibe igwọ ya buru ọya. So the most important thing is environment, keeping it clean for the safety of the patient. Maka na ndị Igbo na-asị na anya na-eli tupu ọnụ eli ya. So ọ bụrụ na ị bịawa hospital, ị ga-enene the environment hospital ị na-abịa ma na ọ dịkwa mma ịbịa hospital. Nke ọzọ bụ na ịma na ndị be anyị na-asị na okwu ekwurekwu na ọ na-aga ije ka mmadụ. So another thing bụ information. Otu isi dobebe gị ka ị ga-esi wee marụ. Maka na ọ bụrụ na ị bịa n'ọtụtụ igwe mmadụ, ị ga na-anụta ebe a na-asị na ị bịa na Niger Foundation, ka m were ya nye example, not the very calm and they are doing well. Even na the major man there adigo late, but still they are still trying. So nwere ebe a ga-ekwu okwu kịta na hospital dị n'Enugu a Amampo Niger Foundation, ọ bụrụ na ha bụ the best, but environment matters. Mana ego ndị ogbenye ya aga nkwa ya bụ hospital. Ndị ogbenye aganwuru ya. Enwekwa health facilities dịkwazi mma ndị ogbenye ga-aganwu. Onye maka iji wee nwee health centers. Alaikekwa m ọbịbịa m bịara ebe a n'ụbọchị nketa ọ dị m obi mma. Maka na o doo m anya na ndị mmadụ na-anụ ife anyị na-ekwu na-afụkwazi anya ma na I dị serious. Yes. So otu o si wee dị, yes, Niger Foundation bụ ezigbo hospital dị mma, ha na-eme ọfụma. Otu ahụ ka nsikwe wee chọkwa na ọ bụ na ọ ga-abụ ihe dị possible
na ga-emekwala anyị health centers anyị ka ọ dịkwa in a standard form, because ị gaa na some of our health centers you can be able to eat there. Talk more of treat patients. Ndị a na-enyegodu ndị hospital self, ndị patients. Ịghọtago? So but anyị ga-abịakwa n'ihe nni a maka nni a bụ another problem. Hey, ana m asị ọ na-awụ ya bụ nni mụ nwa self arụ dị. Amaghị ka onye arụ adịrọ si ya bụ nni. Maka na ọ na-adị egwu. Ọ dị egwu. Hospital na-enye nni, right? Hospital na-enye nni, but ọ bụrụ all the hospitals. Like this hospital na-mention kita Niger Foundation. Ọ bụ na ịchọ, they will give you food. Yes. Ego ga na-agbago inte. Just isi ọnwa gị 1 million. Ịchọkwa etinyekwa gị na AC. Ofu ihe ka anyị na-emekwe. Ndị ogbenye ibe m. Unu anụgo nni ya. Asị m na poverty, onye nwere ego tagburu onwe ya na. Ọ bụrụ ya, anụ m ayọkwa, ọ dị mma otu anyị si ekwu ka ndị gọọmenti na-anụ ọnụ anyị. Ka ha nwee ike iji doziri anyị health centers anyị ka ọ nọkwara in a standard form. Ọ nwere ihe gọvanọ na-alụ. Yes. O nwere hospital ọ na-arụ ebe Rangers Avenue ozohe ezo, a na ha nwebere oge amara m ihe eji ya bụ hospital. Yes. And the even government now ha na-recruit ndị JHU, junior health practitioners, junior workers. Yes. A na-recruit ha now. Mana ebe ha na-recruit ha, kedu ka that place dị? Mana comrade ọ dịghị ka anyị aka nwere qualified doctors and nurses, because ihe anyị nwezikwala auxiliary. No. Ihe m na-afụzikwa. The truth bụ na the question ọ na-asmile, o nidere bịanụ na YouTube ka ofu ka o si asmile maka na ejidego m ya na weskele mpiom now. No. I nwere auxiliary nurses, nwee community health practitioners, nwee nurses. Niile, they are doing very well. Are you sure? Yes, because I must have to tell you, Nenwelo, ndị ga-ejeche nursing school pụta, they can be able to give injection. And when they ask them na na-emezi Google. Yes, everything kita bụ AI. Mana those auxiliary nurses, a na-train ha very very well for them to know ihe ha kwesịrị ime. So train ha. Yes. Well, ihe dịka test more, whether oral or practical test ha na-agabiga igosi. Of course, yes, because ọ bụ na not 3 years ka enye gị, each semester they are doing it by semester. Each semester ị ga-ede exam. Ị pass ya, you go for another class. Ị daa, ị nachiba azụ. Ọ bụkwa ndị nwere gị ga-eji continue, you go. Chukwu na me na-ebere ka ọ bụ n'otu a ka ọ dị, because the rate ndị mmadụ ji anwụ na hospital now. No, for nke mmagodi otu ahụ ka ọ dị. Ịghọtago? Mụnwa auxiliary before m fọdawa, because enwere m ego from wee fọdawa wee lutekwa otu a nọ kịta. So that dị easy like that. Like I said, she knows her onion. Ihe ọ na-agwa o mere nnọọ mee practice ọfụma. Ihe abịakwa bịa ịmago anyị ga-emepere ya school. But ife m nara ekwu bụ enwere mgbe even up till now I believe na doctors and nurses ka na-adaba. Yes. Ha ka na-agbakwa ọsọ n'obodo ahụ. Yes. Ka eze ndị na-akụzizili ndị na-apụta kịta ọrụ. Ihe mee bụ na ndị nurses na doctors, ihe mee ha ji ajakpalụ bụ na ndị gọọmenti anyị ada-akwụ anyị ụgwọ ọfụma. Ka ezi ndị na-akụzizili ndị nọkịta anụ enwekwara ndị na-enwere ego iji akpa dị mma. Those people na-akụzi dị ọrụ. Yes, because ị gaa na mba ofesi ị ga-afụ na a na-akwụ ha ụgwọ karịa. Yes, of course. So nwere onye ga-afụ n'ebe a na-echi ọzọ jebe n'ebe a na-alụ agwọ dịkwanụ mma. So onye nweta opportunity ịpụ ebe ọ ga-akpata ego nete ndị befe anya, ọ dị oke ị gaba. So onyanwa unu anụgoni ya, so ndị ka dị mma na-akụziri ndị na-apụta kịta aka nọ, because achizi m obi nnọkọta nsị achọkwa m anything ga-ebu m gaa hospital, because the rate nna anụ na mmadụ jee hospital eburu ya n'ozu pụta dị high karịa ndị bụ na fa ji eme gịnị jiri ụkwụ ha na-abụpụta. So ọ na-amapụ m obi, onye ọbụla nwere arụ isi ike amara ihe Chukwu mere ya. Eziokwu, onye nwere ya bụrụ nọọsụ malaria na isi ọwa na awa ya, mana ihe mee gị just kpee Chineke nna ka ọ bụrụ nnọọ ka o mepee onye ahụ akọ na uche ịma ihe ọ ga-eji gị wee mee, because if not afa gị bụ sorry. But then ka anyị na-agakwa n'iru, cheta na ị nwere ike ịkpọzi anyị kịta na 07060485853 07060485853 ma ịkpọọ na 0915 570
8347. In case someone ajụjụ ị chọrọ ịjụ Comrade Amarachi onye mụ na ya nọ na studio, biko jisi ike ka ị kpọọ m. Hello. All right, 0706-048-5853. Adị m sure biko na mmadụ akpọsi ya ike maka ndị ga-asị na ndị fast. 0706-048-5853. Okay, can I go to the next question? Now, this problem of lack of safety in a hospital or for patients, can they now cause here? Or patients, or workers, or government? I'm name with private hospitals. Yes. So in that, as that private hospital, obu no welundi name or imagaka government adrononia. But obu no hawa bundi we hospital. I make kaimal. Obu no the patients. I make kaimal kahasi enyelaka. On nyelaka can because mother na dozi na yasa. In enyelaka maybe. So obu no the patients, but no workers, but no government. Gani can make kaimal. In terms of onye cause lack of safety na hospital. Ngebido from private firm. Even a private hospital, nurses, they are doing very, very well. Okay. In terms of being safety to their patients. Because Hamana, Obona ha misbehave, the owner of the hospital went a report, definitely you will go. Yes. Then, I be in a government hospital. And we make a manku much maka government. Manan onwelo nkenge when kema manku. In terms of government hospitals, you put them mad in a hospital. If you and the patient now call for attention of nurses, can you help her? If you and some nurses God give feel too arrogant and reluctant to attend to patients. Onye wa men am poor sim mad and benes. Onye ha na enemanya si na ndị nọọsụ na-agbakwa wicked. Aya gbara wicked. Ndị nọọsụ adị agbakwa wicked and ha na-amakwu mma. Aya gbara wicked. Mana I must have to say the truth. Enwere ndị na-ebi ihe a na-akpọ reluctant life, na-pain. If you na-ebute patient na hospital, try and help the patient. Ike nwere ike nọ ebe anyị na-perform ọ na-eme ihe ọzọ. Ọ bụ na your siblings ka ebute without you knowing. Because in an office, you onye ebu wee bịa. Imara ma onye na shout to get strange actually help your blood. Ona nurse. If you dey reluctant, ụfọdụ nwere ike sị gị ọkịta carry ya wa gị, don't just disturb us. Is an error. Ịbịa na safety, ndị nọ na hospital, there is patient nọ na hospital, nna ayọkwa ndị patient ụfọdụ ka ha na-enyekwelu ndị nurses aka na safety. Maka na ị ga-afụ patient nọ na hospital etinyere drip. Ọ sị gị wepụgodi ka o jegodi megodi one or two things. A patient. Ka o jegodi megodi one or two things. The truth about the matter is that the ethics of a patient and the nurse, bona, ihe ọbụla patient chọ ka email ya, please do it. And make sure you record it on his folder or her folder. All the very, very important. Ninye patient ogwo si no chori enwe. Ichi hand over, just make sure need a report. Ninye li ogwo o chori enwe ogwo. All bank kaina ka the safety na ebido. So that onwe ihe melechi ka afi bia si no nurse n'olu. Because ndị nurse na-eme mistake, ndị patient na-emekwa mistake. Onwere onye ngasi gị na onye nwa bụ ihe mistake nke eka. Yes. Mana ọlụ anyị ka ọ bụ ịdị sure na ha dị mma. Mana ụfọdụ na-adị too stubborn. Ụfọdụ na-adị very, very stubborn. If ụfọdụ ga-achọ dị iti ndị nọọsụ ihe first. A na-eti n'ụlọ ihe steady. Adọkaga akwa m many times na hospital. O nwere ihe m ga-eme. Adọkaga akwa m mana ọ ka ọ wee dị mma. Ọ inwe the zeal ịbụ a nurse. Inwe the zeal. Ị na-agidekwe ihe ọbụla ị na-afụ na ya because ọ dịrị izi. O si gị na ọ dị izi asị.
ọ dịrị ezi. No, safety dị very very important maka ndị nọ na hospital. Patients one bugodi nurses na-enye ọgwụ, ị ga-adị very very careful. Secondly, patients a na-enye ọgwụ, ị kwesịrị ị na-aga with line ihe ndị hospital ị nọ na ya na-agwa gị na gị mee. Do it as at when due. Not anya gị ọgwụ si gị nwụọ ya, isigodi ka ijegodi lie nne gbadawa anụ. Patients na-eme that thing. Ha jụrụ eju bara abalị. If I am to record it, you will see that there are many, very very many. Okay. Yes. Same with stubborn patients. Very very too much stubborn. Nandoge. Okay. Kita ka ụmụ ihe mesom ji anwụ enyi. Ịmago na aga na help ụfọdụ feel na na-emejọ ha emejọ. Mana nsogbu adịrọ. All right. For ndị na-akpọ ma ọ bụ na anyị na-ekwu okwu iwe ewe n'unu 07060485853 ma ọ kpọọ na 0915-570-8347 0706-0485853 ma kpọọ na 0915-570-8347. Okay, governments, I think they know more about private hospitals. I am government. Yes. No. Right. Can I pick your caller? Hello. What's not that radio again? Can I forget? Good evening, no. Okay, because ọ bụ na ị chọrọ ịkpọ m biko jisi ike gbatịnata redio gị ka ị nwee ike n'ihe m na-ekwu, mụ anụkwuo ihe m na-ekwu and onye anyị na-anụkwuo n'ife ị chọrọ ikwu maka na ya bụ ọ dịrọ mma fọ nkata. So can I go to the next question? I pick a caller. Hello. Good evening. Ke ka ime? Good evening. Afa gị bụ gịnị? Hey, your network na break kwa your voice. Anyị adị anụ ihe ị na-ekwu. Ọ dị ka gaa n'iru. Okay, Ngozi nnọọ. Good afternoon. Okay, ọ dị nọ mmanụ. Yes. Community health. Community health. Our concern. Okay. Ebe na community na ODENIGBO. Ngwanụ. Unga akwụ m ụgwọ ama m ụgwọ nke registration ka ya akwụ m ka consultation. I'm jealous. If I could see to a wound after. No. Dalurian. You have tried. What the sense is we are trying to be nice. Right? Yes. Even though you don't have to learn kindness. Yes. Whether you're a kind person or you're not a kind person, you don't have to learn it. In fact, you don't have to be kind. Yes. And be patient. And be like your level of calmness we have going top notch. Yes. Especially in like this. Honestly. You don't have choice. You don't have choice. Yes. Yes. Sometimes they want to even teach you what injection maybe not that one concern you there. You must have to do it. It's so crazy. Yeah. Now, if they tend to be a hospital and have some very, very memorable moments, but by the faces of not be gone out. Yes. Someone that is not go down with it, Yes. Because of the attitude of the nurses. Yes. There's so much loss in hospital. It's just because of the nurses. Yes. Especially some of us inside there, opportunity. Yes. Some of us just want to stay here. Who love Nigeria? So just imagine, just close your eyes now. Imagine that now all the nurses, even man, they are auxiliary nurses. If all of us decide to leave. Oh yeah, dear my sister. So respect them. Everybody knows what they are doing. Yes. Yes. Some of them are the emotional professional ethics.
Yes. Trained that way. Okay, Ngozi, ikare nọkwa ka njụọ gị so na ha, but it's true. Ọkwa ya? Comrade, ọkwa ịma na onwe ndị na-anwụ careless death na hospital. Ndị Yes. enwero ekwesịghị ịnwụ. Yes. Okay, like ụbọchị anyị na-ekwu okwu poisoning. Cheka mbịa ka anyị pick your caller. Hello. Hello, my godfather. Good evening. Good evening. Ka afọ gị na ebe isi akpa anyị? Endurance from Jagamet. Endurance, no. Good evening. Gaa n'iru. Madam nọ n'ọfịs na-ekwu na ọ dị ka m na-afụta na ya nwa na onwe ya na-arụ na private hospital. Because mụ nwe onwe otu a na-ebe a na isi na ọ bụ na ego dị isi gị na private hospital kapa gọọmenti hospital mma ahụ ejego m ihe na gọọmenti hospital bedi na-eji every time anyị mana bedi dịkwa mti o abadadekwa ego ọgwụ Ọ dị bad. ajieji branch ebe a ga-eritekwa gịnị ma ndị na-arụ na gọọmenti hospital ise mụ na private aka private a ga-ete ndị ga-emechade egidi ihe na-acha anyị nwa bụ ndị o jiri ike arụ na for me bụ ego not ego dị gị onwe ihe na-ebutere gị just rush to private hospital n'ebe a ga-enetekwa gị dị ya ahụ Okay. ije nwụọ ọnwụ Daalụ. Daalụ sọ. nne. Oh, ọkwa eziokwu, ọkwa ego ji ọlụ. Ego. Ọkwa ego ji ọlụ. Ego ji ọlụ. Eziokwu, onye jide ego, adị m sure na half of the things ị ga. In fact, 99.9% of our problem bụ ego. Yes. Onye Dịka ife m na-agwa gị, ịbịa bụrụ mmadụ gaa na gọọmenti hospital, ifu na enwe some nurses na-ebi nonchalant attitude. Ọ ndị a mere eji akpa ya aja afa. Anya nke a kwasị na ofu aka rụta mmanụ. Ozuọra niile. O zukwara unu. O zukwara anyị eziokwu mana anyị nwere choice. Anyị ga na-edi ya because anyị ma na aka nwere the best in us. Ama m n'aka nwe. Aka nwere the best in us. Just like Ngozi kwuo, onye ọ na my phone name. Yes. Ụfọdụ ndị mmadụ, in fact, niile macha. Yes. Mana dị ka arụ a na mezili anyị ji emezi. Ah. Ndị mmadụ anyị na-ekwu okwu poison the other day. Ka ihe mere eji ebu na-ebute mmadụ na hospital? Or let me ask, ọgwụ oyibo a na-agwọ poison? Ịma na nke a iwekwe n'iwe nwada. Ọgwụ oyibo depend poison. Ebe like ọ bụ no snake bites. Yes, ọgwụ oyibo can fix it. Okay. Iyetago? All depend the poison onye ahụ li. Poison enyi nyere enyi ọ na-anwụzi edute ya hospital. That one I don't know. Because enwego rates. Okay. Anyị niile nọ na social media na-afụ ihe na-eme. Anyị enwego high rate of enye mmadụ poison onye abịa hospital. So I emepe phone line that day na-ajụ sị ọ pụtalụ na hospital adịghị afụ the poison. Ka ọ na fake drugs na-eme the ọgwụ adịghị arụ ọrụ. No. Ka ọ na ọrụ ọgwụ oyibo adịghị agwọ poison atọ. A lot of people say that na ọgwụ oyibo ka nye gị ihe ha kwa ngwa gị ya kwụ na ọgwụ oyibo adịghị agwọ poison. No, locally. Like what I said, all depend the rate of the poison. Okay. Mana ka ihe mere ndị hospital ama nji fee ozugbo so onye a ngwa na ihe a ya ma mmenwu ya. Ị ga-afụ somebody ọ na-struggle for his life for complete 5 hours, 6 hours na hospital. I am not trying to defend anybody. Mana the truth bụ na ebutelu mmadụ hospital, you must have to attend to the person. Ị ga-enenegodi the person wee malụ ihe bụ ihe ahụ na-enye nsogbu. So amampụta gị mmadụ kịta ị bịa si okay ọ poison na-eme onye a ngwa buru pụwa. Things is never done like that. Ị ga-enenegodi anya mee ihe ndị kwesịrị ime iwe mazialụ whether the person can respond to the treatment or not before you will dictate any ihe adị ihe dị otu a or dị otu a. Okay. Yes. All right. Hello. Hello, Sister Chisholm. Auntie Chinazọ. Auntie Chinazọ, please. Take me, my darling. Ndị m mma ka ekwan. Okay, my family brother, Ekomosiri, Exuma, Bakalika, boy, and the shoe coma. It's not for you, brother Kumasiri. Yeah, Kumasiri. Because I go down if I forgot me. Or Igbo name? Igbo name. Akumasiri. Akumarama. Okay. Akumasiri. Hey. Oh, for nege akari kwa ama rodia.
dọkịta na-asị ka ntụtụ obere ọnụ biko na unu na-agbalịkwana ọfụma maka ihe poizin anwa ya ọtago the other day na-ekwu ya anọ m na-anọkwu ya today something ịma na onye kwuru okwu si na ọ bụrụ sorry ewe n'iwe ihe anyị ji maka ya wee bịa ka ọ dị ka ijos cartoon o redio gị ihe anyị na-ekwu kịta abụrụ maka snake we just webata as part of ihe a na-afụ na hospital ihe anyị na-celebrate tata World Patient Safety Day. Okay, well, let me come. I was going to mean, okay. Sometimes in a hospital, the nurse now has to patient or pay whatever. My only patient in another house also to hospital. See, I got a hospital now. We want to run to the hospital. From when did I do now? Nurses. So, but the patient also not equal root. So, if you man a patient in the way patient no here. Then nurse, the nurse in way patient no here. They are not going to do. But they actually when children go there, man, they had a off man. Exactly. So you are going to do way patient no here, so that you have that go wish. So, I have come in the bottom to you. Oh, dalo so akumasiri. Dalo. Oh, my God. Daalụ. Eziokwu onwe ndị na-adị root nurses. Onwe aggressive ha na-adị ha. Anyị na-ekwu okwu ịdị. Imagine onye nwere ike imenwu onwe ya. Ya asị gị bịa ṅụọ gị sị ka ị gbadogodo anyị first. Ị ma ha na ị ga-agbada ka ogotogodi kaadị. Onye ọzọ ka ọba ndị root. Onye na-eme onwe ya ịwa. Onye ọzọ ka ọba mme ịwa. Ekenekwa m ya. Anyway, can I get to a break in that chat can we can we just few questions before I appear channel but think it chat in on a Volt 104.3 FM. I found by teaching as in a good in a get ODENIGBO. ODENIGBO whereby now was rage last so I know where dissect go. Wake away banya bonkata auto geshi where what's here because on name affect on a mega effect and don't name one deny around the effect. On way what would you ganya iga bone with Tion Nanya Boku. Cheta na onye mụ na ya nọ na studio n'ụbọchị nke taa bụ Comrade Amarachukwu Promise Okoye. So anyị na-anachi taa zaga n'ebe ọ bụla shut down by Spyro na Fino. Anyị abịaghị short run down. Koso gbasara health gị maka na ọ dị very important. Onye ọ bụla malụ na-ekele ọlụ eke and also ka ị mara onye ọ ya wichọ ijide aka. Ka ya fi ijide the wrong person adụwa aga ọnụ. Daalụnụ. Ayana chetagazi na Volt 104.3 FM nasi uno dalo kiswe no nyelo anye no from 4 wee ruo kita odirokwa easy you wait no na Volt ka ị ga-anọ cheta na anọ m na studio but anọrọ sọsọ m chetakwa na anyị nọ live na YouTube na Volt ODENIGBO ị gakwa na ebe a type Volt ODENIGBO we ga-ebupụtala gị our page or our channel itinye aka ebe ahụ sonye anyị live on the channel. And I'm in studio with Comrade Amarachukwu Promise Okoye, onye nke bụ registered community health practitioner. No, anyị na-chetagazi. Daalụ ezigbote nwa Ada Chinazọ. Daalụ. So, all right, so the next question ga-ajụ gị bụ onwe ka gọọmenti nwere ike isi tinye nwa aka na private hospitals? Yes. And ha na intervene in terms of private hospital bụ na aka esichara ha ike. Ka m nwetakwa ajụjụ gị ọfụma ha na intervene in which aspect? In aspect of okay na hospital a na ha na-enodolu anyị ndị mmadụ anya because the community ndị mmadụ bụ no government now anyị bụ government property. Okay. Ịghọtago ka ntị otu anyị bụ government property. Okay. Then enwe ike a private hospital nọ na this state. Ịghọta na-emebu ọfụma nọkọta adị emezi ọfụma in terms of ihe gbasara keep the patient safe in terms of safety. Ọ bụ na onwe ihe kwesịrị put in place na a hospital private hospital ọ bụ na private hospital aka eru nwa ozi ha. Okay. Gọọmenti enwe ike ịbịa nsi oke because na ị na-emere anyị ha dị nọ na our community na a ga-enyere gị aka.
Daalụ nne nwada Chinazọ. Ajụjụ gị mara ezigbote mma mana m ga-ebido by isi gị na ọ bụrụ maka safety na private firm n'ebe ndị gọọmenti nọ. Yes, asị m kwube gọọmenti kwesịrị ị na-etinyere ndị private aka ịfụ na a na-enwe safety na the hospital because each private hospital na-akwụ their tax. Okay, n'akago na-akwụnyere ya gọọmenti. Yes. Okay. Ha na-akwụ their tax. So with that, ndị gọọmenti kwesịkwelụ ị na-enye anya ịfụ na enwe safety. Mana nke m maara nke ọma bụ na ndị gọọmenti ga-abụ ha nọkọta ha bịakwa cheki ya ma the hospital aka nọzikwa in a standard form. Okay. Ị na-anabata or ị na-function as a hospital. Okay. Some time ago, a witness kwa ebe ha bịakwa icheki whether ma the theater a na-eme operation ma dịkwa in a standard form. Ma ihe niile eji eme operation ma ozukwele ezu ma dịkwa neat. Ndị gọọmenti na-eme nke ahụ. Mana ịmagoro na in the other way round, ịbịa si na hospital daba na ndị gọọmenti ga-abịa tinye aka or a ga-etinyere ha aka. With my best of knowledge, afụtụbeghị m hospital daba anụ bụ private firm ndị gọọmenti bịa kwanyite because na ọ bụrụ gọọmenti nwe ya or a private hospital. It depends on the owner of the hospital. Okay. Are you getting it? But icheki whether the hospital or the qualified or whatever, I think they are doing their best. Okay. I must have to say maybe like 60 or 70% of their best. You get? So that is it. Government private aka for intelligent hospital. Because if they check you gafuna. Nandi government are not no before, but they will not do it because they might be feeling now private hospitals now follow their patients. Okay. So as you fail, you fell out. Yes. How do you off man now? Can I off my Kaiganis? And they had the cheap also. And I say I got can they the cheap? Government hospital the cheap. Yeah. Man a private firm had the cheap like that. But had the charo. Mana nke bụ eziokwu bụ na ha ga-akanete gị anya maka na ego gị because n'ịbịa they will attend to you. Mana ị ga na government hospital, some of the government hospitals can have isi n'ọfancha, some of it. Yes. If you na-enwe nurses that can take you to hell there. Na the government hospital. Yes. Even the doctors, if they are reluctant life, you will feel like killing them immediately. Some of them. But if you meet the nice ones, where the heart of humanity, imana ibu a doctor or a nurse na toto. Man, you meet the Jezebels in them. You will see hell. So anyway, all right. So kaina go ni richeta ni we kiss to by it on a phone or ni wela ajuju. Born at 0706 048 5853. My born at 0915 570 8347. Hello. Good evening. Kekime. Okay, Gani. Una kposkwana for hospital aka ma dị ọkụ ya. Daloso. Darurienne. And there is off of a git me, my man to me. Off of a better give room, mamma, give you where
ihe ejikwa ya nwayọ ime ọrụ nwa na anyị na-alụ makwa arụmọrụ nurse dị anyị. Okay, so ndị dị in charge of safety. Like I told you before, onwere onye ọ bụ ọrịa iche. Ịma na eche m na njụọ gị ị ga-asị m oke na o nwere machine ndị WHO na-ebute ma ịmago because enwere m na encounter ebe a friend of mine mụ na ya wee gaa the hospital o kwesịrị ime surgery maka aka. Okay. Ọchọ ịgbatị dị aka o nwere accident so ezite nkụgọọ ya aka. Yes. So ọ chọrọ ịgbatị dị aka. Okay. My dear sister, banyekwa theater the first day asị na ka ihe a na-akpị ya the ihe na-enye oxygen. Okay. Na oxygen Adịrọ. Adọkwanye nwetị emewego dị nya achọghị ibido the surgery. Fact ebido dị awaghị ya afọ. Okay. You understand? So ọ na-asịzi na ọ dị eku ume na ọ dị eku ume. Doctor na-asị ya ọ sị na ọ dị eku ọsị how ke nke bụ na ịdị eku ume ọsị na ọ dị eku ume. Okay. Lo and behold check your oxygen adị arụ. Okay. So I buffetekwa ya that day. Oh Tuesday bi adị eme surgery on Wednesday na the hospital. Ero Thursdays etinyekwara ya ọzọ. Asị na service go the oxygen. Okay. Still ka nwa ha nwụrụ amụrụ m ka o sibe adọ ịmago na ụmụ okorobịa anọ na-ese ihe lungs ga akacha ha aka. Normally doctors ya na ọ bụ na lungs ya dị healthy na aka imechi ya dị ọ ga-akarị nwunye na ya mana nyanwa even na nyanwa bụ doctor ama mmadụ na oxygen adị arụ ọrụ. Okay. So ụdị ihe ahụ all lack of safety measures Yes. the amam onye dị in charge of maintain or icheck condition na oxygen aka dịskwa na anya bụ ife ma or not. Okay, in terms of oxygen side, enwe department by department. So I na-ekwu maka safety of patients. Okay, let me just generalize it now in a way we understand it. Ọ bụ no like oxygen side, enwere ndị ọ bụ ọlụ ha na hospital if na the oxygen the intact. Ọ bụ no na government hospital nwere their own section. Ọ ga-abụ ịkụkwa na kpam, they will go and get the oxygen, but you will pay before they will give you that oxygen. Yes, man, open on a private firm, they will bring that oxygen at the end of everything. They will now add it to your bill. I don't know if you are getting me. Yes. Now, open on maka ndị na-afụ maka the oxygen. Imana, the truth with na mother that it's 100% okay. Ị ga-check igodo onwe gị mara ma ọ nwere ebe ị na-enwe fault iwe check ihe mmadụ. Yes, o nwekwa ike ofe truth ọ bụ na ha service go the oxygen mana onye service ya maybe o mere ya ọfụma or ka m ga na-echezọrọ ya entirely. No, o nwere ike bụ na service ya. Are you getting it? But if I am to say ka m ga in the other way aspect, enwekwara ike ọ bụ na at the moment na enwe reason men na the oxygen alụrụ ọlụ. I am trying to no, you have to understand. That's spiritual. Yes, that is yes. Thank you very much. You know, that is just the truth. Man, being safety is very, very okay. All in the hospital, because carelessness. On a medical line, the question are they extremely careful. Because life ain't really duplicates. Yes. All right, Dalo. So, Dalo. Can I speak one more call to put a here for the day? Hello. Hello, Auntie Chinazo. Kekime. Good evening. Good evening, Ezawata. Can dear meneme? No. As I took a tagoma, so you say no, so we are rather poor. Come on, so far. No. Gani, oh. Dalu rienne. Private hospitals. If we school. Private hospitals, I think, Dalo. Dalu Ezawata from Mainland. Yes, mainland. Na-atụpụrụ oge gị ihe dị iche bụ na
Daniel, ọ na-anụ ihe. ife dị iche bụ na certificate a na-enye abụrụ ofu, and again Ego. auxiliary bụ just theory, practical part of it. Okay. Ka a ga-akụziri gị just how to give injection, when to give it, checking vital signs and other things. Mana ịbata nursing school, ha ga-agwa gị A, B, C, D, as in Very as everything Where only dị na nursing. Mm. They will teach you both practical and theory. Eze nwata, are you still with us? Aka nọ with us, ọ na-anụ ihe. So onye nwa bụ ihe kachasị mkpa. Inekwa anya ị ga-afụ na enwere ndị auxiliary ma ifefa na-eme, dị very very intelligent. Nwere ike ịstand anya na onye ga nursing school, onye ga auxiliary nwere ike bitie ya with some reasons because not intelligent and all my ife akụziri ya. Mana in terms of theory part of it, enwekwara ndị gakwa nursing school na-enwenwere ike meet up with the theory and the practical. Mana ọ bụ maka the qualification, nursing school ka auxiliary. That is just the difference. You can use your nursing nursing school certificate to travel abroad. Nweta ọrụ ozugbo without any stress, but you can't go anywhere with that auxiliary. You can only work here in Nigeria as an auxiliary nurse. Okay, I put na fan ya ife dị iche, and I believe na ihe mere o ji adị otu because ama m na enye everybody ohere ha ga-eje nursing school. Yes. But no, I'm sure na Ego. Okpo. Ofu okwu ha na-ekwu. Ofu okwu ha na-ekwu maka ya. All right, tabaka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nke taa na Volt 104.3 FM ka o si gbasata Odenigbo. Odenigbo na-abịara gị Monday to Friday n'ọkụkọ na alụ 4. Anyị anyalụ nya bụ nnọọ ife wee nyagide wee ruo 6 o'clock dịka otu anyị si wee nyaruo kịta wee na-achọ ịbịa na njedebe. Cheta na mụ na achọrọ m ka o jiri aka ya introduce onwe ya kịta. Biko gwazie anyị ife ịmago just ịma na ọ na-atọ ụtọ na ijiri aka gị kpaa afa gị. Afa m bụ Comrade Amarachukwu Promise Okoye. I believe no when the mama of my they used to call me Sheila. Yes. Sheila bukwa afam. Afam my real name. But my friends love Sheila. Career Amarachukwu. Okay. Because that Sheila, their sound has a nickname, but not a nickname, or my real name. Ọ sound ka Sherry, ọ na-sound chakwa ụmụ fruit. Yeah. Emesa my help, emesa check the meaning of Sheila, mana anwe ka ọ bụ na o nwee ka o si metụta aka to okoko ma ọ bụ ịmago n'ife na-atọ ụtọ. All right, cheta na Comrade Amarachukwu Promise bụ registered community health practitioner. So, ọ ma ife ọ na-eme, ọ ma ife ọ na-arụ, and o nwee NGO, ka afa NGO gị? Health is Wealth Humanitarian Foundation. Of course. So ka MSI ga-eji nnọọ nwayọ because ndị NGO nidiri enyemaka. Ịghọtago. So ebe a ka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nkịta ka nna anyị unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Cheta na onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ anakarị sụba nnọọ naanị nwandị subie nya bụ mkpụrụ ụkwụ gị ịghọta ije. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu. Oriri ama ebi na-eji ibi ụgwọ ihe asaa n'anya mara ife ị na-eme. Jiri aka n'uche gị na-aga make sure na ị na-agbasi mbọ ike maka na help adị ọkwa n'ilo. Ịghọtago? Kama bụrụ onye a ga-achọ ka ọ bụrụ ya nwa na-ehelp. All right, bye bye, ka ọ dị na-emesịa nụ. Ndewo.